Ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo. Tata bụ Nkwọ. Asị m ka chi Nkwọ taa gọzie anyị, ka Nkwọ pụtala anyị ndụ ogologo ndụ narị isi ike, ife anyị ya eli na ife anyị ya aṅụ. Ya wepụrụ anyị ndị uke. Asị m onye tụba anyị ya daa, ọmaka meela anyị niile ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaraoma Uzommiri. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Abụkwana m onye akpọrọ ọrụ gbasara ịlụ ọrụ na inyelu ndị mmadụ aka wee gbaa izu na mmadụ na mmụọ, dịka onye ọrụ. Isiokwu m ji maka ya wee bịa taa bụ Nkwọ, bụ maka afa. Ihe afa bụ n'ụlọ afa balụ mkpa ọ dị. Anyị ga na-agba afa, anyị ga na-ajụ ese. Ọtụtụ n'ime anyị amaghị ihe bụ afa. Ọtụtụ n'ime anyị ejenụbe n'afa. Ọtụtụ n'ime anyị agbanụba afa. Mana afa bụkwanụ usoro ndị Igbo ji ajụ ajụjụ na-ama n'ife dị n'etiti mmadụ na mmụọ. Mmalụ ife dị n'ụzọ mmadụ, mmalụ ife mmụọ chọrọ n'aka mmadụ, mara ma onye ahụ adịkwa ndụ. Abịa n'afa, na enwere ọtụtụ afa dị iche iche a na-agba. Enwere afa ndụ, enwere afa arụsị, enwere afa chi na ndị ọzọ. Mkpa ọ dị na mmadụ dị ndụ ga na-agba afa, na-ajụ ese. Afa bụ ịjụ ese. Just simple meaning afa bụ ịjụ ese. Ọnya bụ afa. Na-ajụ ese ihe dị n'ụzọ ya. Bụ maka gịnị? N'ọtụtụ mgbe, a lot of people ifuru na-ere omugharị about the street tata bụ ndị na-emezighị ihe dị n'ụzọ ha. Ọtụtụ ndị ifulu, ndị ara na-awe. Many people lose go their marriage. Many people nọ na-akwa ọya. Many people nọ n'ihe mkpagbu dị iche iche tata. Bụ gịnị? Mmadụ ajụrụ ese mana ihe nọ n'ụzọ ya, ma hazie ihe nọ n'ụzọ ya. Nke mbụ na afa, ọ bụ na onye nwere ọnwụ dị n'ụzọ ya, bụ na somebody ọnwụ dị n'ụzọ ya, na afa ya egosi na ọnwụ dịkwa n'ụzọ onye a. Afa nwere ike igosi nke ihe butere ọnwụ a, ka ihe a ga-eme ka ya bụ ọnwụ dị n'ụzọ onye a, ka ekechie ya, ka onye ahụ nwee ike ịnọtekwa aka. Afa ga-reveal so many people, so many things. Ọtụtụ n'ime ndị mmadụ ejego na-eme pastọ, ụtọ na ha gara na chọọchị asị ha na ha nwere kọl. Ụfọdụ n'ime ndị asị na ha nwere kọl bụ ndị akpọrọ ọrụ dịka dibịa ọdịnala Igbo, mana ha marọ, just like me. Mgbe nke m, onye ahụ anọ na-eme na chọọchị, ana ọ bụrụ mmadụ niile ka mmụọ na-esi ya na-ekwe ka ọ tinye ọlụ ya n'ụzọ ụka. Enwere ike itinye ya n'ụzọ ụka, inwebe nsogbu karịa ka isi enwe na mbụ. Afa ga-erevilu gị ịbụ onye akpọrọ ọrụ dịka dibịa ọdịnala Igbo, ma ịbụ onye akpọrọ dịka nnukwu nwaanyị, ka ịbụ onye ajọ ọsọ chọọ ka imezi ihe dị na ngwurube nna gị. O nwere ndị akpọrọ ọrụ mana ọrụ ha bụrụ dibịa. O nwere ndị akpọrọ ọrụ ọ bụ na ngwurube nna ha na ha emetosigo so many things. Ọ bụ na nke ha ihe ajọ ọsọ bịa nnọọ bụ for them to bring those things back and in order. Ọ bụ na ị gara afa, ị ya ama. Afa ga-erevilu gị ma nwoke ahụ ị chọrọ ịnụ ma o nwekwa long life ka o nwee short life. Afa will reveal a lot of things to you. Afa ga-erevilu gị nwaanyị ahụ ị chọrọ ịnụ, ụdịka mmụọ onye ahụ
na-eso onye ahụ, ma mmụọ na-eso onye ahụ na mmụọ na-eso gị nwa atalịkwa. Ọkwa n'afa dị ihe ya eje, ọtụtụ ihe dị n'ụzọ gị na-amaghọ ịmalụ ya. Anyị nke dị ka ibe ya bụ na mgbe ọbụla anyị gara afa, ka anyị gbaa mbọ, ọ bụ na afa sị gị mee ihe a, ijisi ike mee ya. Ọ bụgodo na afa sị gị na mmụọ dị ụta ma na ihe dị ụta na-anaghị ewu and nwere ego ewu, iwere ọkụkọ. Ihe na-ewe mmụọ iwe bụ negligence. Iwere ọkụkọ, ọ na-aga ọkụkọ, inwere ọkụkọ, iwere ọjị, you show concern first, iji gosi na ihe a dịkwa gị n'obi ime, mana ego adịrọ. Nke a ka mmụọ na-ala eke ịnụ. Ọ dị ka ụfọdụ ndị bụ ndị a kpọrọ ọrụ na-asị na fa ya alụ ọrụ ha. Ihe ka bụ topic m ga-treat another time. Mmụọ ada ala eke ịnụ anogodu, maọbụ na o nwere ife ya ya eme. Nke ka mkpa bụ show good concern, na ihe a dịkwa n'obi ime, mana ego adịrọ. Ọ bụrụ na ọjị ka ị nwere, iwere ọjị. Ọ bụrụ na mmiri, buru mmiri che n'anyanwụ, ikwubi okwu, wee ihe ọfasị ha weta ego bịa ka ị lụọ ife igosi ịlụ. So that they will grant you peace. O wee bụrụ ya bụ gịnị? Na ọ dị mkpa na onye ọbụla ga na-eje ajụ ese. And ọ bụrụ ịgba afa taa, afa wee si na ihe dị n'ụzọ gị, imechaa ya isi na okwu agwụgo, ị ga na-ajụ ese onwe gị from time to time, maka na o nwee ife dị n'ụzọ gị enwere ike imecha wee declare na mmadụ agha afụ ya, mana enwere ike ịga n'afa chi gasị gị megoduru m. Imechalụ chi ga-eje gbapuo nkata ndị iro ahụ ha kpara n'isi gị, oje gbapuo ya. Mana ọ bụ na imechalụ chi gị, ị na-achịghụzi azụ n'afa, efuru ya na ọ bụ na o nwere ama ọzọ aka ga-agbalụ gị, nke ahụ adịba. Ndị na-aga ụka, ọ na-agba anyị na-achịta azụ n'ọdịnala Igbo, anyị na-achọ ka ihe niile bụrụ express. Mana mgbe ị na-aga ụka, nwanne m, ọ na-abụ ịga taa, ịnara aga echi. Ọ na-abụ inye onyinye taa, ịnara onyinye echi. Ọ na-abụ ikpe ekpere taa, ịnara ekpe echi. Ọkwa ihe na that try mgbe ị na-aga ụka bụ to maintain your faith, ka ime ka echi at least ọ bụgodoro ekpere abalị, na ị ga na-ekpe ekpere abalị every night. Ọ bụgodo every Sunday, ọ bụgodo na ị aga weekly program, na ị ga na-agagodo church every Sunday. Ị ga na-eme ekishon, ọ bụgodo na inyero seed of faith na tithe, na ị ga na-enye normal offering. Ọkwa ya otu anwa ka ọ dị n'ọdịnala. Ọ bụrụ irute n'ọdịnala ntọala be nna gị, ịmaba ife, mana ị gaa na nke ndị ọzọ iwu onukwu. Na o kwesịrị ịgba afa, ịlụcha ya bụ ọrụ nọ n'ụzọ gị, ịgbakwa afa ọzọ na-ajụ ese. Ọ ya abụrụ ọ bụ na o nwee ife dị n'ụzọ gị, asị bụ na mmadụ agha afọ, o nwere mmụọ ị ga-enye ife, o je kpupe ife ahụ asị na mmadụ agha afọ n'ụzọ gị. And mgbe ị ya ama bụ mgbe anyị na-achịrị n'afọ ọzọ. So ọ dị mkpa na onye ọbụla bụ onye Igbo ga na-ajụ ese, agba afa. Abụkwa m onye nke gị, Nwaada Amaka Agbaraoma Uzommiri. Anyị na-agbakwa n'afa, na-arụkwa n'ọrụ dị iche iche n'ọdịnala Igbo. Ọ bụ na onwe ajụjụ ị ga-ajụ m, mana o nwee ife na-agbagwoju gị anya, ma ọ na-ịchọ ka agbalụ gị afa, akara ị ga-eji wee nweta m bụ 070-373-11663. Ngwa ka o mesịanụ.